Ona hoprechi ho nwanne ọnụ nwe mpan awụchashala n'bo biko o nwere mkpirisi akụkọ ihe m chọrọ igbotowa ebe a now. This video now aga m eme ya dị very short mana ọ ga-akọwa the next video na-abịa taa. Biko ewere nwa agbọbịa na-alụbeghị bịa kete gị were onye nne nwa ya topụtarala rule n'elu di biko bịa kete busha na akụkọ nọ n'ihi na mmadụ abụọ na atọ ga-eshi n'ime wee mụrụ akọ. Ebe mụ na di m bi before, ebe anyị bi years back, na that street enwere ụmụ agbọbịa abụọ mụ na ha anyị na-ekele. Ọwụ na anyị na-ekele special enwe ihe dị iche, no, anyị ma onwe anyị. Therefore, good morning, good afternoon, welcome. Egawala awụ m onye association ana m erutecha mụ na mmadụ bịa sọba ịga na-akpa nkata beda na-achọ onye a ga-ewepụta na discuss. No, awụ m ụdịrị mmadụ ahụ. No, I'm a very private person. Ihe m gosiri gị ihe m chọrọ igosi gị. Now, anyị ma onwe anyị na that area. Ọ wụrụzie na one other lady mgbe ọ chọrọ ime wedding, o werere mmanya were akwụkwọ wetere mụ na di m ma invite ịbịara ya wedding. Di m anabatakwana ruo the day ha na-eme wedding. Anyị agakwana na the church. Anyị bịara na the church because o dere n'akwụkwọ si biko na ọ na church ka ihe niile ga-eme. Anyị abịakwa meet kwana bịakwana di m agbakwana ya ego ma reception ya ma gịnị ihe niile emere n'ime church di a alake onye ọbụla lasha. Now this lady now enwezi opportunity irutezi this other lady nso ha bịa wozie enyi to the extent mgbe niile ha abụọ nọ na-akpa nkata n'ihu ụlọ that lady. Ya wozi onye ngakọrịta ije ya wozi onye ya abụọ na-akpa ha bịa dizie deep n'ime enyi ha na-eme. Akụkọ ewe bute akụkọ ya wụrụ na this lady na this other lady na-anụbeghị di ya bịawarala ya mana onye chọrọ ịlụ ya aka echichabeghị ike. Ha ma na-ejige onwe ha. Now kele ugbo na-emere na wedding mụ na di m gakwara na wedding abịakwana na-abịa kọrọ ya ote wedding ka ya dị. O wee kọwara ya akụkọ wedding ya that na reception ya na akọrọ ya na town. Na reception ya na ha mere na hall ga contain almost 500 guests. No, a very expensive hall. Mana di ya kwụrụ ụgwọ ya. We were going this lady ego lost the wedding gown ya. You need to discuss gbasara wedding ya in a grand style. Otu esi kọọ ya very elaborate. Ka kpọkọrọ oya ka ọ na-akọrọ ya na-akpọ ya gisting na-enye ya olu. Akọrọ ya na-describe ya beautiful wedding na onwere. Ọkọcha akọ to the extent that na wedding gown ya na mmadụ abụọ bịara ha yara ya before the last person akara ime ya yọnọ gbaa ya ọkụ. Ya manụ ebe a na-eme wedding gown na yọnọ jọsọ gbaa ya ọkụ. Do ọ kwara ụgwọ ya sha na ya kpatara wedding gown ya ha dịzikwa hụ available na mmadụ abụọ na atọ ha yara ya na ọhụ wedding gown ya. Mana o metọghị onye nke ọ na-akọrọ isi ka m hụgodo the picture and the wedding gown, of which ọwụ na ọ jụrụ ya o nwekwara ike chọọ ihe ọ ga-ekwu n'ihi na ụtọ ha erughị ụlọ. Ọwụ mgbe niile ya gakwurukwene that lady chọrọ ịlụ di ọhụrụ gakwurukwene ya na shop ya na-agakụrụ ya tọtọrọ ọkọchụrụ chi ije ya alawa. Now ọ ya ka ha gbarịwara mgbari wedding na ka a na-akụrụ ebido dịwa worried na-achọ n'ime na wedding ya ka ọ dịtọkwanụ mma. Ya bịa hụ m kwasị m sị m biko na o nwere ihe ọ chọtara ka mụrụ ya kpọ discuss. M si really ya sị m na mbiko na m ewekwela iwe na o metụrụ ya ịjụ m ịkọsatụrụ m ihe n'ugwene na mbiko si ya ịrịọgazi m too much. Gwa m ihe ọ nwere ihe m ga-emeli aga m eme ya n'ihi na adị m surprised maka na kemgbe ụwa m even na secondary school mgbe m na-ama ihe akụga people na-abịa akọrọ m akụkọ dị too deep na-achọ ka mụ na ha discuss ya. Eji m secret ụmụ klas m niile ndị ka nwaanyị ma ndị ka etochara m akwa ebe a nụrụ ala. People na dị comfortable ịkọrọ m akụkọ. I don't know why mana ọwụghị new thing to me mgbe ọ bịara bịa gwa m
msi ngwa gwa m yo mgbe ihe anaghị na-eme ebidebem this face ebidebem program am na-eme na social media ebidebem this lady ebido kọwara m na mbiko na dibia gara na dịga ya bịala bịa eme ihe na ha chọzi ime wedding ebe ọ na-aga hụ emeghe ihere na achọrọ ime ka ọ dịtụkwanụ mma na mbiko na ya manụ hụ na enwere town enwere hall capacity ya wụ 300 guests na ya nọ na onye nwe hall ahụ na di m dịtụ na mma na m ga-arịọtụlụ di m ka ọ rịọ enyi ya nwoke ka ọ naratụlụ ha nga ha gbara jide na ha agaghị enwere up to 300 guests mana ka ha nọrọ na the hall mee the wedding. M siri ili ese elekwara ihe kpatara na ijiri chọọ ị ga-ehe nwere up to 300 guests mana ị ga-use 300 ị ga-use hall nwere capacity of 300 guests. Ọ dịkwa ole ihe mere ijiri chọọ ya n'ụdị ahụ? Why not ime gị na di nga akpakọ aka mara nga ọ ga-abara unu mara otu ọ ga-esi mee ya dị mma. Ya sị m na ihe mechara ya wụ na even that lady si na ha mere ka ha na town but na ha eje mso which lady ya kpọọ aha this lady now. Mso ihe ọ gwara m ha sị na ha mere ka ha na town capacity hall ha be ha mere no 500 guests. Ya sị ugbe na itu ekele ugbe na 300 no around within this area but not 300 ebe ka ị chọrọ ya yes na mbiko. M si ha mere no ihe ikwu gị na aga m asange mana mgbe m ga-asange mgbe m ga-eme nke ịlaghachi ga-echebere echiche ihe m ga-asange ugbu a na ihe n'ugbo igwe ga mese a ga-anọgharị kwugharịa ya mana ị hụrụ enyi nwaanyị ahụ that lady mkpe aha ya because onye ọbụla ma ibe gịnị ya nọrọ flash ka m nye gị my phone number mkpọrọ phone number m. Yes no na mbịa jee ju ya nwe ihe m chọrọ ije m sị no nwere nwe ya mụ na ya nwere ikwu mana ị ga-anọ were ntị nwekere ihe m chọrọ ikwu. Yes m sị yes m chai na m ekwukwele okwu ọ ga-adị ka mgbe discuss ga wedding ya na ọ sịkwa na wedding ya dị ya na-emetụ ka ha dịgbatụ n'ihu. M si ya nne m ya sị ụmụ ya ashịrị na I don't have time for all those akụkọ side talk. Ọ na ị chọrọ ka anyị discuss ọkwa ị chọrọ ka m ga gwa di m ka ọ rịọ enyi ya nwoke ka o mere gị na di ebere nara ọnụ nga ọnụ gbara jesi ya good meregodo ihe m sị gị mee first gịnị ya abụọ nọrọ gị flash am yes okay. Ọ ya ka o wetara ka ebe 6:30 ya flash am na mmiri m wee gawa ya wụ na ọ pụtara ebe ịnọ ya na the lady otu n'oshi abịa na ya akọ tọrọtọrọtọrọtọrọ akụ ozugbo flashịrị m were ọsọ were ije yiri m wee gawa dị gara otelekwe ka ya na ya abụọ nọ nga na-azụ ga lido ha na-azụ lido mbịa jụọ so nwere ihe rote ya sị MC abereshim ya reshim so ụzọ ọreshim na m datị megwu zuru ozie na-elezi lido te ha shi na-azụ jụwazie the other lady because anyị na-ekele ọfụma asị ndị bịara ya wedding. Jụwazie the other lady sị nne m afa ya sị m sị ya na wow na ebiko eweliwe na chọọchị ya ebe ahụ ya na di no mee wedding ebe anyị bịara ha wedding that time na-eleda aha chọọchị ya ekwu. M sị aka m sị na nwere somebody a young lady chọrọ ime wedding ọ nọkwara ọkwa onye church member but ọhụụ the same branch. The lady sị na ọ chọrọ ịnọ na the church mee wedding somebody na-agwa na ọ dịghị allowed na church ha anaghị anabata ya mana ọ nga ka ọ nọrọ mee wedding ka mụ na di m bịakwara na ya ma reception ma gịnị na church mgbe aha branch ha ebe a nọrọ mee the wedding ya dịzị uncomfortable. Ị nwere abịa ya elezie the lady na nwe shop onye ka m gwara sị m na onye ka flashịrị m ya ele ya ọ maghị otu o si asị m ekwuekwule na m hapụga ihe ya achị asị na chọọchị ha na-emekwa ihe nwa onye na-asị ọwụ nga aka ruru nsam na ha ọhịa m gwaga ya sị ya na ya gaa na chọọchị ha ga-agaghị eme that wedding somebody nọ there na-asị na chọọchị ya na-aga na ọ dịghị allowed na agaghị ha nọ n'ime chọọchị ahụ eme reception. M sị ya na mụ na di m agarala mmadụ wedding nọ n'ime chọọchị ahụ ka a nọrọ gba akwụkwọ nga ahụ ka a nọ kpọ reception that day sef mmiri zoro pịtọ ebe niile wedding gown the lady ya ka onye atụrụ na-apịta ọnụ ya jụgacha n'ala mmiri zoro ebe a ka a nọrọ ozugbo emechara the wedding ebupụtakwa nri
erisa onye ọbụla alawa even though na mmiri zoro anọrọ ebe ahụ mekwa ihe niile lawa ahụ m dị n'idi na-expend the stress too much na ihe gbasara wedịn bịa rie ṅụọ nga aka ha onye ahụ ya ifuru onye na-agara wedịn ọgụwa ga-enye ya anya mgbe ụna na-aga ibiri na dịka di na nwunye mgbe were nke sọpọt ọhịa na-eji enwe wedding gift ị gaghị ọwụwụ iwu na ya na-agwa the person sị akarala mmadụ na ha wedịn na chọọchị ahụ before this lady chọga ịlụ di now na-ele ya na-ele na-echekwa no ya sị m no onye nke a na o mere ka ya sị onye mere na taa no ya nwa ka m na-ekwu o welitedeghị ihu again ya na-azụ eme ya sị 65 egbole gị ngwatie na-achọ ka ọkpọpụ okwu ahụ m nakwa akọghachi ya ka o mee admit truly that na n'ime chọọchị ka ọ nọrọ ka ya na di ya and I gakwara mgbe ọ dị obvious na ihe mere na the lady achịwa gwazie na ọ na-etigezi ya sị na ike agwụkwala ya onwe sef the lady buru dido ebukpo ha n'ime shop ya m si ya ngwanụ ka ọ dị emecha ka ngwa dị girl na ndị chọọchị ahụ na-eme like that ka ọ gaa mee ebe a hapụ ịtụ ebe ọ na gị spend ego yes okay ya pụwa ọ ya ka m pụwara ya esochie m ike si m kpọwa m si m hai na na ihe gbasara wedding ya ahụ ịghọtago na ya na-ala ekechakwa na discuss ya bụ no time she be discuss wakwe na come idea na that lady chọrọ imekwe wedding say ọ chọrọ ime wedding say ya lebe you chọrọ discuss wedding yes no nwere ihe mere na in case next time anọ or maybe ọkpọ m jụwakwa m again ihe ahụ m kwuwe that day na m just kọpụrụ ya si na ma me discuss na wedding ya m so okay anọ na m ihe kwuru ya ba ga m lakpụrụ the lady akpaghachi m sị m biko na mpụta na m bịaghachi na ọ chọrọ ịhụ m si ọgụnwa ga-abịazi adị m busy now ị ga-abịa na junction ahụ ka m enwe ihe chọrọ ikwu gị ikwu because m mecha m na-eme aga m apụ gị ịzụ ihe ka anyị itie na ngwa ya ebe ọ ga-apụta ya so oke m ga-azụrụ jikerecha ịga zụrụ ihe m chọrọ ịzụ ya apụtakwana m si enwere ihe hụrụ ụgbọelu ya sị m na ya ewe na ọ bụrụ na ọwụhụ na ọ na that first day ọ gwara m ihe m kọgara ihe ya na egeghị belief na o doro ya anya na ihe m kọga because onwe otu o si si na ụkwa ebe a ka e mere reception so na-asọ ọwụ ebe o mere reception ọ bụ ebe onye nyere kaadị ndị nyere kaadị ebe a ka anyị bịara ebe a ka o dere n'akwụkwọ na ihe niile na akwara ebe ahụ everything ma ị gbara ụlọ ma gịnị na ọ n'ime chọọchị ebe ahụ edere na the invitation card ebe ahụ ka anyị gekwara ebe a ka ọ gbara ha egwu ebe a ka a gbara ha enweghị ihe dị ka gbara n'abalị ha megidere ihe ahụ mgbe a ji locha chieguchana ọ gaghị ele m anya n'ihu ya wedding mụ na di m mere attend ya elecha m anya n'ihu sị m na ya jikwere kọọ ya na ime town ya gara na hall capacity 500 na ebe ahụ na elaborate na onye ka ọ na-akọrọ ihe ka ihe m ji sị ka m gwenye ka iji ntị n'ọnụwụ ka ime ihe nga aka ha ka na one secondly nne m mee wedding unu abụọ gị na di gị tọkwa aka ọnụ mee ya nga ọ ga-bara uru ihe isi m gagaga gwa di m ya gaga gwa enyi ya nwoke ya business mmadụ a na-eji eme enyi enwe mgbe di m gaga gwa enyi ya nwoke na ya enwekwere nnebọ ya chọrọ ime wedding gbaghe ihe na hall ihe ọ kpọrọ business ya everyday event gaga ọnọdụ ya agbaghere ya gị nyezie ihe hụrụ well n'ime onwe gị ịma na ndị ga-abịara m wedding ahụ eru udu 100 gị na chi ga use hall 300 guest ga-abacha n'ime ya dịka enwe nocha comfortable n'ime hall forward kwanụ can you just stress someone just impress somebody udiri ihe that's na-aga emenwu such a thing na Ford tọgara ngashi ya ewere aka gbanye n'ishi se n'ụkwa ya na-eti otu eteti nsọ ngwa ị ga-agaghachikwa gị na di unu eme gịnị unu eri strategize ya mee ihe unu nga ọ ga-agbara unu cheki nga ọnụ ha ọkwa na oporo unu wedding ọkwụcha ụgwọ isi gị lawa di mgbe unu jiri ego wedding anaghị emecha ịla ụmụnna ha ga-ama na ịlụ ọrụ di agaghị abịa ebe ahụ mmadụ agaghị ahụ si iji hụ di ị ga-emere ụmụnna ha ka dị most important thing mere ndị nwere ihe mee ihe niile mezuo ọrụ ya lụgba ihu n'obodo ọnụ wedding emecha ụzọ na abụọ aga mere otu ọnụ ga-esi plan wedding ụnụ nga aka ụnụ ha hapụ ị na-ele akụkọ onye kọrọ ka ọ kọrọ ya sị m thank you and God bless you go on more dey very happy ọ ya ka nọ after 4 days ya kpachi m sị m na mmakwana kemgbe ihe wedding a ejiri kọcha akụkọ ha na ọbịabekwa na shop ihe again na ọ dị ka ọwa ihwere m so nọrọ n'ebe ahụ koziwe
gakwuru dị ọ na-abụọ mee ya ụtọ ga-abara unu ya wee wụrụ ya. Ọ gịnị ka m na-ekwu ebe a? Ụfọdụ ụmụ nwaanyị eme na ụfọdụ ụmụ nwaanyị ha nọ under pressure. Ị ga-ahụ somebody mega ọfụma ya zụrụ akwati na ahụ ịjụ ya sọ di ya and ọ ụtọ kwesịrị because ị gara ga ịjụ ọ na ịjụ ha gagwa na onye zụrụ ya kwa ya sị na ọ di ya gị gakwuruzie dike na ha na-azụ dị gift na this woman hụkwa akwa ọ na-akụ n'ahụ di ya na-azụrụ ya mana ị gaghị ama na ọwụ di ya zụrụ gị ibupụta onwe pepa mara nga ha gị yipụta pantị nsawa ya gị sachaa ya gbasaa ya. Ị gaghị asụkpochi ndị mmadụ anya ha ga-elelelere nga mbombo otele ṅụ ha hụ pantị ị na-eyi hụkwana ya nga sara gbasaa ya mana ị gbasaa ya n'ime mbule nwunye ga-ama ihe iyi na otu esi yiri ya. Ọ gịnị ka m na-akọ? Mere onwe gị ihe na elele ihe ndị ụwa na-ekwu gị mara ọtọ ọ ga-adị gị mma ịma ọtọ ọ ga-agbara di gị onye gị na-eme ka ihe nwunye ṅụ unu ejikwa aka ọnụ cheki ese mechaa wedin a kedu ihe ga-awụ the next thing o wee mechaa nka o wee mee biznes a ọ na-abụọ plan nọ ihe a wee plan nọ ya ọfụma mara ọtọ ọ ga-agbara unu n'ihi na ọnụ agụrụgụ nwa na ụnụ bido ịrịọ arịrịọ ọ bụ onye jiri ga-enye mana uru bụ uru mmadụ nyere onwe ya. Gị nọrọ ga-asị ileghe otu mmezi siri mee ka ya emakwa ma mmezi o mekwara eme ka ọ bụ ihe mmezi kowara adị onye na-akọ akụkọ ka o too onwe ya ire. Ụfọdụ na-akọ akụkọ ka ha ebulite onwe ha ka emelite onwe ha ha echefuo datara ihe na-akọ ọwụ naanị ma maka ya ụnụ ahụ na the next video ga-adrọp ebe a the video a ga-eme that one explain more better. Be very very careful mere onwe ihe nghọta ọ ga-agbara ọ ya bụ isiokwu udo dịrị unu.